Yaha Chineke ụwa niile, anụ ụwa niile, Chukwu Okike Abiama, ọkụ na-agba ọzara nwa, onye ukwu na-eme mma mgbe echesi na olileanya agwụgo, eze ndị eze, ịbụrụ mmadụ nke na-atụ asị, Chukwu Okike Abiama, abịakwana m ọzọ. Shalom, shalom ụmụ Chineke, ụmụ Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, anụ ụwa niile, Chukwu na-adị m onye obi ebere, onye obi ọcha, Chukwu nna nke kere eluigwe n'ụwa niile, kee ihe niile dị n'ime ya. Ọ bụ gị nwa ka m na-akpọku ụwa, ndị ọgị nwa ka m na-akpọ oku n'ụgbọ awa, na-asị na akpọ m isi ala nye gị, and ebunye m aha gị elu. Nna m, ekwetara m na nna so much, Chukwu nna, Chukwu na-adị m. Papa, abịagokwa m asị nwa oru gị na ozi dunyere m ka m na-eje n'isi m kwuo ka m na-ekwu. Okay. Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị enu, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, otito m niile ga-adịrị Chukwu Okike Abiama. Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị n'ụwa, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị n'ụwa, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, otito m niile ga-adịrị Ọkpara Chukwu Okike Abiama, eze ndị eze, Chineke, Chineke ụwa niile, anụ ụwa niile, Chukwu Okike Abiama, ana m ekene gị na-ebu onye aha gị enu, iyi na ọ bụ gị bụ okwuchi ọgwụ, Chineke nna, Chineke ọkpara na nke mmụọ nsọ, oje na mma, oje na mmadụ, ana m ekene gị na-ebunye aha gị enu. Oke mkpume ọ naghị eriri ụra, oke mkpume nke m nwere, we no dey sleep, ọ naghị alara ụla, ọ na-afụ ihe niile na mmụọ na mmadụ, ya nwekara ọchịchị kee ife. Ụjọ anaghị atụ m, egwu anaghị atụ m, maka na ama m onye Chukwu na-adị m. Ana m ekene gị papa n'ugbo awa, na-ekenekwe gị, na-ekenesi gị ike, bịa na-ekenekwe gị n'isi Umu Biafra. Ekwensu na ndị otu ya si anyị akpọzi n'afa ebe anyị si wee bịa ụwa. O nwere ndị o nwere ike ịgwa ụdị nọnsensị, ọwụrọ mụnwa. Ana m akwụsị ịkpọ ebe m si, ọ ana m akwụsị ịkpọ Chineke m ka mkpọwa gịnị? Egbe eluigwe gbarikwa ha niile agba, ma gbuwacha ha isi ha, chepụta ha ụbụrụ isi ha. Ụmụ ekwensu na-agagharị through and flow. Ya wee okwu nke Chineke gwa anyị na ekwensu enwere ebe obibi, n'ihe ọ na-arụ n'ụwa bụ roaming up and down, through flow. He has no bus stop, he has no rest, he has no resting place. N'ihe ọ na-arụ bụ ịga arụ na-achọ ndị ọ ga-eme gị, ndị ọ ga-edisivu, ndị ọ ga-egbu, ndị ọ ga-anwụ ọbara ha. Mana Chukwu Okike Abiama, Chineke ụwa niile, anụ ụwa niile, bụ anya n'elu ụwa, ọ na-afụ ihe niile ekwensu na ndị otu ya na-eme, maka na ihi na ọ Chineke ka ọ wụ. Mgbe ọ ga-ebido nke ya, ekwensu ga na-achọ ebe ọ ga-agbakpu, ọ gaghị afụ ebe ọ ga-agbakpu, maka ọ ga-ata afụ ya na ndị otu ya.
bịa na-ekene gị papa n'isi ụmụ Igbo, ụmụ Biafra, ụmụ Igbo, bịa na-ekene gị na ana Biafra, bịa na-ekene gị n'ihe ọma niile ị na-eme. Akwụkwọ nsọ mere ka ọ dị clear nọsi, I will praise him, I will praise Chukwu Okike Abiama, I will praise him, I will praise him, praise him. In the time of sorrow, I will praise Chineke mo. In the time of joy, I will praise him forevermore. Anyị ga na-eprezi ya ma ọ dị njọ ma ọ dị mma. Anyị ga na-ebunye aha Chukwu Okike Abiama elu, maka na ihi nọ na ha anwụ anwụ. Ikpetara na Chukwu Okike Abiama na eziokwu n'ime mmụọ. Chukwu Okike Abiama onye nwa kere ụwa niile, nyanwa ke mkpụrụ obi niile na-eku ume, nyanwa wụ Almighty Everlasting Father, nyanwa wụ oje na mmụọ, oje na mmadụ, nyanwa wụ ihe ọbụla alaike kpọọ ha. Akpọrọ ya Jesus Christ, kpọọ Chukwu Okike Abiama ha niile, ha kpọrọ ya gịnị bụ ahịa, whatever. Ahịa wụ Yahweh Chukwu Okike Abiama. Ọkpara ya Yahushua a na-akpọ Jesus Christ. Anyị niile bịara ụwa bịa kwudo iwu nke Chineke, bịa mata na o nwere onye karịrị ihe niile dị n'ụwa, na aha ya bụ Chineke. Chineke is Chineke. Chineke is Almighty God. Chineke is Yahweh. Chineke is everlasting God, everlasting covenant, everlasting King of glory. O si na Igbo. Yes. Anyị enyo ya enyo. Onye akpata ekwensu ji na-agba mgba niile, mana ọnwụ ya erugo nso. Chukwu Okike Abiama is Almighty God, Almighty Father. And o nwere onye ga-eche ya aka mgba, o nwekwana onye ga-ewenyere ya aka elu na ọ chọrọ ịnụsa Chukwu Okike Abiama ọgụ. Ọgwụgwụ oge ka anyị nọ n'ime ha. Ọgwụgwụ oge means end time. O kwuru ya ekwu n'ime akwụkwọ nsọ si, n'oge ọbịbịa ya rue, n'ihe iche iche ga na-eme. Mana akwa m na-ebezi wu Chineke, biko ka ihe a yara abụna nọ before ị na-abịa ụmụ Biafra niile ekwensu egburie ha. No. Maka ụmụ Biafra, ana Biafra wa ana Chineke. Really na ọ wụrụ everybody ma Chineke dị. Mana ọ wụrụ na ụmụ Biafra mata onye ha wụ, ha ama na ha wụ ụmụ Chineke kwọrọ aka wee kee. Asọkwa gị na ụrọ Chineke kere ndị ọcha wụ. Chineke kere ụwa niile, ke ndị ọcha, ke mkpụrụ obi, ke ihe niile dị n'ime ya. And ndị na-efekwanụ Chineke a n'ala Igbo na-ewepụta obi ọcha ha wee na-efe oke mkpuma. Abịa na igwuru ya egwu gospel, a na-ewepụta obi wee gwọrọ ya egwu, too ya eto. Is that right? Praise Yahweh Chukwu Okike Abiama, Chukwu Nadim, Chukwu Mmụọ Nsọ, Odogwu Akataka, obi n'igwe nke isaa, ma were n'ụwa gbakwasị ụkwụ. Oje na mmụọ, oje na mmadụ, ọkala mmadụ, ọkala mmụọ. Papa, ana m ebunye aha gị elu. What can you do when you don't know what to do? What can you say when you don't know what to say? Surrender your life to Chukwu Okike Abiama. Surrender your soul to Chukwu Okike Abiama.
What can you do when you don't know what to do? What can you say when you don't know what to say? Surrender your soul to the man. Surrender your life to Yahweh. Umu Biafra, nnọọnụ, ọ bụ na aha Chukwu Okike Abiama na ọkpara ya na nke mmụọ nsọ ka m ji wee na-ekene unu. Chukwu nnadị m, Chukwu nnadị anyị, Chukwu Okike Abiama sị m gwa unu na ya na-ekenekwa unu, na ya nọnyere unu, si unu atụ n'ụjọ. Yes, ife ọ gwara m bụ unu ka m na-agwa unu. Onwe ike olukwo very simple. Egwu atụ n'ụmụ Umu Biafra n'ọnyanwa bụ Chineke, oke mmiri na-egbu ogwe, ikuku ama n'ọnya nwanne otu onye, na ya nwa bụ ọkụ na-ere ere, bụrụ ọkụ na-enwu enwu, na ya bido ire, na ya na-eregide regide repụ ya. Ọ sị na ya na-afụ ihe niile, na ya nọnyere unu, na ya nọnyere Umu Biafra, na ya nọnyere Nnamdi Kanu, na anyị niile wụ ụmụ ya. Na ọ bụrụ na anyị mata onye ahụ, ụjọ agaghị atụ anyị. Onye nwekere ọbara dị anyị n'ahụ, nya nwekere ndụ, nya nwekere ume anyị na-ekwu, ma ndị ụmụnne anyị ndị egbugoro egbu. Onye nwekere onye ukwu ka onye nta. Ekwensu a na-awụfu ọbara, nya nwekere ya. Nya nwa mụrụ otu ọ ga-esi wee dị ya. Otu ebe ọnwụ na Ken nechara anya tụtụrụ nwanne ya nwoke bụ Ebel, gbuo ya. Chukwu ọ gbachiri ya nkịtị. Chukwu Okike Abiama gbachiri ya nkịtị. Chineke agbachiri ya nkịtị. Onye gwa gị ihe Ken na-apasị tụrụ n'ụwa, ị ga-asị ọ gịnị? The same Ken a na ndị otu ya na ụmụ ya, ndị a na-eme mkpamkpa n'ala Igbo, na n'ụmụ Chukwu Okike Abiama sị na ha chọrọ ịnọrọ onwe ha, na-achọ ọzọ iso ekwensu wee na-akwụ aka na-eri nri, na-achọkwa na isozi ha, ka onye ọbụla nọrọ nke ya fee Chineke ya eziokwu n'ime mmụọ. Ụmụ ekwensu wee sị mba, wee tụtụrụ the shepherd, wee tụtụrụ ya shepherd Chineke nna wetara for Umu Biafra, wụrụ Nnamdi Kanu, wee nwụrụ ya, jee tụnye ya na mkpọrọ ha. Ha abanyego nsogbu ka nsogbu, nsogbu ka nsogbu. A niile confusion nọzi n'etiti ha na, beta ha amara ihe a ga-eme. Ha ma the way to start from, ha amaghị what to do. Eche na ihe a ga-eme bụ ịbịa na-atụtụrụ ọbara na-awụfu. Ọbara ha niile ga-agwụ. Ihe ga-afọdụ n'ala obodo ha bụ ndị a na-ayị ayịyọ, ndị a na-ayị ayịyọ enweghị ụkwụ enweghị aka, bụ ihe ga-afọdụ, bikọ ha niile ga-anwụ nwụpịị. Otu a ka ọ dị site n'ọbara nwa atụrụ nke Chineke. Chineke sị m gwa Umu Biafra, unu atụ n'ụjọ, unu atụ n'egwu, na Shiram a chọrọ ịnwụ ọbara, arụsị a chọrọ ịnwụ ọbara n'ala Igbo ga-atagbu onwe ya n'afọ very soon. The other my video ekwuru m ya na Shiram na-abụ ga-anụ ọgụ, and this Shiram na-abụ abido ịnụ ọgụ, na ọ ga-awara ntị Umu Biafra ebido igbusisi onwe ha. Unu biko, unu egbusizina ụmụnne unu, unu egbusizina ụmụnne unu, bikos onye ọnwụna gburu nwanne ya ga-ata afọ na ụbụ aka Chukwu Okike Abiama. Ihe ọsọ m ụgwọ ụnụ, onye ọbụla wụfuru ọbara nwanne ya nwoke ma nwanne ya nwaanyị ga-ata afụfụ. Chineke Chukwu Okike Abiama sị m zie Umu Biafra, unu ke nkwụcha chere ndị iro kụlailei eziyahi, na ndị iro si n'abalị ka ha ga-eji wee bịazi ije a, n'abalị ka ha chọrọ iji wee na-apụta na-egbusisi Umu Biafra. Mana ụjọ atụ n'ụlọ, Chineke nọnyere unu. Ekpere m na-ekpe ewu
na ụmụ Biafra ndị a na-anụkwa ọgwụ a, ọ bụrụ na unu wee ekwensu, ọ bụrụ na unu kwadoro ka unu wụfu ọbara ndị mmadụ, mana ekwensu batara n'ala Igbo, unu wee jikere si ekwensu a n'ụzọ ọ bụla o si wee chụ ya, na ọ ga-afụ ya, na ọ ga-afụ ya site n'ọbara the lamb of Yahweh Chukwu Okike Abiama, a ga-ata afụ. Ọkwa ife ihe ọ na-epigharị bụ agwọ a, chọchọ ebe ọ ga-eji ije nwa ọbara, ọ sị na ọbara ụmụ Igbo ka ya ọnwụ gbuo onwe ya. Ekwensu asị gị na ịnwụgbuo onwe gị, ọgba nje asị gị na ịnwụgbuo onwe gị, ma mịghọta asị gị na ịnwụgbuo onwe gị. Akwụkwọ nsọ mee ka amata na afa ndị a niile bụ aha ọjọọ. Aga m atụ ụjọ unu and ana m efe unu. Yes. Also that a war broke out in heaven. Some fell inside water. Some on top of oshishi, enoshishi. Some adanye na stone. Some adanye n'ime oke osimiri. Some adanye n'ụwa. Yes. Onwe ihe ọzọ bụ aka ọrụ ha bụ ijoin ekwensu na-anwụ ọbara na-egbusisi. Mana ihe unu kwado ime na ana Biafra, unu agaghị asọsi di cha. Maka n'ihi na Chineke nna Chukwu Okike Abiama gwara na onye ngọziri nwee ngọzi, onye mbụrụ ọnụ nwere abụmọnụ. Unu amaghị onye mbụ. Chineke ma ekwensu sefu na onwe ya direct ma onye mbụ. Ọnụ m atụ ụjụ ya maka na ọ ma na ọkpa m aka ọ nọ na nsogbu. Chineke gwara ya, igbuo m ịnọ na nsogbu, ịhapụ m ndụ ịnọ na nsogbu. Ọmụnwa o data obere nwa data nọ na agba ọbịa mgbe Chineke akpọ m okwu. Ọmụnwa togide na gbuo oke ibiri nwaanyị na-agwa gị okwu ekwensu si gị hapụ ụmụ Igbo ka ha na. Leave them, let them go. Lucifer, I'm talking to you, Satan the devil, you Lucifer, you demon. You can allow the people of Yahweh Chukwu Okike Abiama to go and release the shepherd of Biafra land to go. Otherwise, Almighty Yahweh is ready for you. Oh God of mercy. Tangun, ndị eluigwe akwadogo ọgwụ. And ihe a na-ada anyị ga-aga round the whole world. Ụwa niile ga-test this pain. Nna gwa unu wee eziokwu ihe Chineke sị m na aga m ezi, mana ọnụ oyibo ka m ma eji wee zie ha dị ozi. Ebe ọ bụ na ihe na-emebi, onwere onye kọntrị ọ na-apụta anyị wee si na ihe ha na-eme ndị Biafra na ọ dịrọ mma, gwakwa na onye otu ha hapụ ha na onye chọrọ ị na hapụ ya ka ọ na n'ihu mmadụ, n'ihu mmụọ, na ana mmụọ, n'ihu Chineke. Ụmụ Biafra kpegburu gị ekwensu. Mụnwa na-agwa gị, ụmụ Biafra ha kpegburu gị, ha winiri gị na court of heaven and earth. Ha kpegburu gị. Ọ bụrụ na ị mara ka ị ma, ha kpegburu gị. Somebody gị na ya na-abụ na ọsị gị na ya chọrọ ịna, isi maka ka ọ ya echi wee na, kama ọ ji ana na igbuo na onwe unu, rie anụ onwe unu site n'ọbara Yahushua. And nwa atụrụ a ngwaọrụ Chineke a unu ji bụ Nnamdi Kanu, unu hapụrụ ya, unu ahapụrụ ya, ndị eluigwe ga-abịara unu, ga-abịara gị agha ekwensu. Afụrụ m ya bụ gịnị ka a sịrị ya n'oyibo, ụgbọ agha eji eje agha. I saw it. Apakịrị ya ogologo. Ndị eluigwe bụ ndị nọ n'ime. Chineke sị m gwa unu atụ n'egwu, mana unu ebu n'ụzọ wee nye aka ọgwụ na unu chọrọ ije agha, na unu chọrọ agha. Mana ha si na be ha bụ ekwensu chọgide unu bata na teritori nna unu, onwere onye ga-ana free, ha ga-anwụ ahụ. Ọ nọ n'ime unu, ọ kwadoro unu, and ọ ga-enye onye gị unu ike mmeri, onye gị unu ya.
onye ọbụla ya dị alert. The only way a ga-esikwa defeat ekwensu n'ọrụ ya wee ekpere. Unu achọ n'okwu unu egbuzina ụmụnnu ekpere. Ụmụ nwanyị Igbo niile binye n'ọtọ na ekpere na Chineke na-anụ ọnụ akwa nwanyị, ọ na-anụkwa nke ụmụ nwoke, mana nwa ya nwanyị mepee ọnụ kpọkwuo ya, ọ na-aza. Ya kpata ndị Igbo ji wee kpọọ ya Chineke ụmụ nwanyị. Biko ka anyị kpọkwuo Chineke. Ndị nke nọ n'obodo oyibo, unu arala asịna, unu arala asịna na nnukwu agha bụ ihe a. Biafra land with Lucifer na-anụ ọgụ. Biafra land na Satan the devil bụ onye na-anụ ọgụ. Ndị gịnị ka unu kpọọ ya, ndị ara na-akpụ isi ala nye ha every year heje na-achụ ihe wa ha na-achụ na ebe a ha na-eje every year na gịnị ka a na-akpụ ya, ana m akpọ ha afa. Asị na a na-aja atụ sụsọ ha nwa bụ ekwensu, ha nwa ma ekwensu, ha nwa na-eji okwute atụ ya. Gịnị ka ọ na-achụrụ ekwensu? Ịnọ n'ime ekwensu, ekwensu di gị gwuru nwunye gị, bụrụ ezinụlọ gị. Ọ ga-eru unu ejekwa isi ala nye unu, rụzie unu ewere okwute na-achụ ya. Ha chụgide ya ọgbakpute na Naijiria. From Nigeria to ọkpụkpọ mkpamkpa banye obodo oyibo. Mgbe ihe a bidoro gbakpute na Naijiria wee ekwensu a publish m ya mana ịntanetị mana Facebook. Gwa ha na nekwa ihe Chineke ziri m na afọrọ m ekwensu ebe ọ batara na Naijiria tụtụrụ ndị mmadụ na-egbu na-anwụ ọbara, ndị mmadụ a na-agba hitasketa. How many people commented? How many people liked ya? All done, all that. It don't happen, it don't happen. All done. All done now. Ọ bụrụ ihe mmadụ na-eje ihe ka mgbunu ịntanetị bụ anamụ a na-ekwensu ka ọ ihe ọwụ na imere nke ikwuru ekwu. I record on everything down. Ikpe Chineke ya ekpe anyị niile ihe ikwutara ndụ ibitara, ihe ikwutara na fon, ihe ikwutara ọ ga-eji ewe ikpe gị ikpe. Everything nọ there. Njọ gị niile adịgo record down, ịkwụsị record ọnụ ya. Ihe ọma gị niile is record. Atụtụrụ ha na-egbu. Mbịa na-ekwu ihe m fụrụ, na-ekwu ihe m fụrụ, achọ ka arụkpọ onwe ha anya. Ịrụkpọ onwe ha anya bụ achọ ịgba m itiri na ka m bịara afụzi n'ihe ime mmụọ again. Ama m alọ nke o tekiri m wee kpee ekpere wee bee akwa before Chineke ewee napụ ihe ekwensu ike ihe ekwensu ji na-ebe akwa ahụ. Ọ ma na ụmụ Biafra na ya luzuru light na ọchịchị ga-akọva ya. Yes. Ekwensu ma na Biafra na darkness take over them. Agaghị afụzi ụzọ ọzọ. Ọ bụrụ na ụnụ amara ka ụnụ ma ụmụ Biafra kwụsie n'ike na ekpere, maka na onye ọbụla jere agha so wee nụ agha, o nwere ihe ọ mụtara. Chineke nna ga-apịa ya ịtara. Asọrọ gị na Chineke si gị jeburu egbe jeburu mma. Only prayer. Itetụrụ ụtụtụ mgbu ikpere n'ala ka ị na-akọmiti ezinụlọ gị into prayer, ị na-akọmiti Biafra into prayer, into the hands of God. Ị na-aga n'ụzọ, ị na-eri nri, Chineke napụta anyị n'aka ekwensu. Chineke biko, Chukwu Okike Abiama, Chineke kere ụwa. Chukwu na-adị m Chukwu Okike Abiama, biko nọrọ anyị ọgụ a na anyị nwere ike iji anụ ọgụ a. Ọ na-anụ ya. Ụmụ obere nwa. For information, isi na ị n'obodo oyibo na ịdịgo free, ihe a na-eme na ana Biafra n'Igbo agbasara gị, na ụmụ gị abụrụgo citizen, na ụmụ gị nchọt na ịmụrụ ha n'obodo oyibo, nke nwee nwego citizen permit ka ị nwegodo nke aga. Ihe na-agwa gị nne m na nna m gee nụ ntị. Oge na-abịa ma ọ wụ na ụnụ akụsiri ike na ekpere defeat ekwensu na ndị otu ya. Oge na-abịa ndị ọcha ọkwa ifu ndị a na-achanị a na-enwu bobobobobo. Chineke emepe gị mkpụrụ obi ha. Ịma na obi ha dị critical, the wicked ka nke ekwensu. Oge na-abịa wee si ndị isi ojii si na Naijiria ma Biafra onye ọnwụ na ụna. Mgbe a tụtụrụ ụmụ Biafra ana Biafra niile, Chineke ekwe n'ihe ọjọọ. Kedu ebe ị ga-ana? Kedu ebe ị ga-agbabu? Ịgbarakwa jegwo kọntrị ọzọ. Oge na-abịa ndị kọntrị iche iche ebido na-achụ ndị ojii, na-achụ ma ndị Biafra ma ndị Naijiria. Eziokwu ka m gwa unu.
eziokwu ka Chineke sị m gwa unu. And achọ ịchụ onwere ihe onye a ga-eji wee na so ọ ka mma ka anyị jiri ekpere wute ike nke Chukwu Okike Abiama wee merie ekwensu. Anyị merie ekwensu, anyị merie ha na mmụọ, merie ha na mmadụ, merie ha na oke ohibiri, merie ha na ana mmụọ, merie ha na baragran, merie ha ebe ọ bụla ha nọrọ wute ekpere. Anyị merie ha, ike ha niile ada mba site n'ọbara Yahushua. The blood of Yeshua is powerful. The blood of the Lamb is crying for Biafra land. Only the blood of the Lamb we save Biafra land. We set us free from the hands of the wicked, from the hands of Satan. Only the blood of Yeshua. Satan, you are a liar from the pit of hell. Devil, you are a liar from the pit of hell. Biafra must be free by the blood of the Lamb. The shepherd of the Biafra must go. The shepherd of Biafra land must be free in the name of Yeshua by the authority of Chukwu Okike Abiama. Let him go. Go. Mareka ile sulaide. Ziakai burumango lai. Yes, in the wow. Laiki aquala sidim lakia. Yes, atubai. Yerekia kula la Satan the devil ala Biafra to go. Let them go. Satan the devil. Allow them to go. For Yahweh Chukwu Okike Abiama has spoken. Kura le sitiri tiri kidi kiki sindihi. Listen to me, Lucifer. Kai kamia ladakaki le silekwa. Bagrekele suturbakwa. Akinde hiya allakai. Halai akwala silete ikekimai kedai loro kodo Biafra. Eziye letu akahia malebura dei. Leshiakaka silei turumba. Anger of Yahweh Chukwu Okike Abiama is about to break the earth to pieces. Is about to do what? Finish the earth. Allow them to go. Release him, let him go. And do the work of he who sent him. Amen and amen. Ndị niile a na-ebu ụmụnne ha agha na ana Biafra. Chukwu Okike Abiama sị m gwa unu wepụ aka enwe n'ofe because na ya ga-eme unu ihe unu ga-regret. Na ya nwawu Chineke kere gị na ọ chọọ inye gị punishment na ya agaghị n'anya azụ. Gwekwa na akwụkwọ nsọ ka unu fụ ihe Chineke nna mere n'ụwa. See, nwere ihe mmadụ ga-eji wee deceive m gbasara ma Chineke ọ na-emekwa exist ka ọ mere exist. No, enwere m encounter with him direct. Ama m na Chineke nọ. Ama m na Chukwu Okike Abiama n'ọnọ ya. Na ndị onye nwa bụ everything. Ihe m na-ayọ unu, ihe m na-asị, unu ewenyere aka agha. Wenye aka na unu ga-anụ agha. Also no one here. Man, any one of them
batara na tere nyanwa Chukwu Okike Abiama na ya ga-eme ka na ya jụrụ ọkụ wee repịa ya oju ọkụ ere na ya ga-egburi ha niile na Chukwu Okike Abiama gwa ya. Onye nke ka ụmụ ekwensu niile na cross bandịrị na-abata ha ga-anwụ. Ekpere m bụ ndị niile Chineke na-eyuzu wee na-echekwawa ana Biafra. Chineke nna Chineke ọkpara Chukwu Okike Abiama ayọ ka nna ayọ gị papa m gbaghara anyị mmehie na ana Biafra. Anyị emehiego gị, ana gbaghara nwa gị nwoke Nnamdi Kanu, gbaghara ya ụzọ ọbụla o si wee mehie, kwuhie, jehie, gbaghara ya. Papa biko napụta ụmụ Igbo n'aka ekwensu, napụta Nnamdi Kanu n'aka ekwensu, napụta ana Biafra n'aka ekwensu. Na plan ekwensu agaghị astand na Biafra land. Ndị a niile ị na-eyuzu wee na-echedo ụmụ Biafra alarụ teta n'udo. Papa nye ha ike, ekwena ka egbe ndị iro gbuo ha, and ekwena ka ha sọsidi igbu ha. Were ndị mmụọ ozi tinye n'etiti ha, ka ndị mmụọ ozi soro wee na-anụ agha ha, wee na-egburu ụmụ ekwensu ebe ọbụla ha nọrọ, wee na-egburu ha n'ụtụtụ, na-egburu ha n'ehihie, na-egburu ha n'abalị, gbuo ụmụ ekwensu. Ọ bụrụ datụ na ụmụ Igbo so wee na-eje agha na ha dị 10, were ndị mmụọ ozi tinyere ha ka ha wuru million, so that ka ndị mmụọ ozi tinye aka ka egbusisi ndị a bịara igbu ụmụ Igbo, ihe a bịara ino ana Biafra, ka ha norie ha niile n'aha Chukwu Okike Abiama na ọkpara ya na nke mmụọ nsọ ka m ji ekwu okwu. Biko yes, ike niile nke na-ebu agha na ana Biafra ebe ọbụla ụnụ anọrọ, ọnwụ ya chụwa ha mmaji kwuru mmaji, ka ha na-anwụ ọbara ha, na-anwụ ọbara ụmụ ha, na-anwụ ọbara di ha, na-anwụ ọbara nwunye ha. Na ebumnuche ekwensu agaghị emezu na ana Biafra. Ebumnuche ekwensu agaghị emezu na ana Biafra. Ọ bụ site n'ọbara ọkpara nke Chukwu Okike Abiama nke nwụrụ ọnwụ n'elu obe ka m ji wee na-ekwubi okwu. Chineke nna Chukwu Okike Abiama, Chineke ọkpara na nke mmụọ nsọ, nna m isi m na ọgbụgba ndụ m na gị wee ọta na onye m gọziri n'ime ya nwee ngọzi, onye m bụrụ ọnụ nwere abụmọnụ. Ọ ngị nwa gwara m ya. And since m na-agọzi ndị mmadụ, ngọzi na-eso. Since m na-abụkwa ha ọnụ bụ ndị ọjọọ, a na-eji isi ihe egburu ihe ọjọọ. Mbịa na-akpọkwu gị nna m, sị gị biko na agha mụ nwa atụrụ gị, nwa oru gị, ana m alarụla. Ihe m na-echekasị echegbu onwe m bụ ihe gbasara Biafra. Papa biko bịa gosi ekwensu ihe iji bụrụ Chineke n'elu ụwa. War broke out in heaven, i meriri ekwensu. The same thing ọ na-eme n'elu ụwa, i meriri ya, and ị ga-emerekwa ya ọzọ. Ọ bịara before filie na egbuo n'ụmụ Igbo. This time around, anyị egbusichana ha, anwụchana anwụ, ọnwụ ya bụrụ nke ha. Enwebe m time ndị asị na ha nọ n'isi oche, nwee time ụnụ nkwubi okwu ebe ahụ. Nsogbu adịrọ. Unu ga-adị ndụ jiri anya unu fụ ihe unu mere onwe unu. Nnamdi nwanne m nwoke, Nnamdi Shefard Umu Biafra, the only ekpere m na-ekpere gị that night, I speak life and strength inside you. As many demons that come to devour you, the thunder and earthquake of Chukwu Okike Abiama will consume them. All the demons, all the Satan, all the bloodsuckers, all the occultic kingdom. For your blood is not meant for Satan. For that, you will not die. You are born to live. And the people of Biafra are born to live. The land of Biafra belongs to Almighty Creator of heaven and earth, called Yahweh. Chukwu Okike Abiama. Onye bịara ka ha niile si afaiti ka a nara anyị that land. Ashị ka atụrụ. Ekwesịghị ha anara Chineke land ya. Ọ ashị ka ị ga-anwụ. Ọkwa Chineke onye hapụ gị dowe gị ndụ. Si na hapụ gị
You know, I said, devil, you must die. I don't have business with any human being. I don't have business with any man or any woman. But I have business with you, Lucifer. You know I'm not your property. I am not holding your property. But you are holding the properties of my father. You must surrender all. You can surrender. Satan obara Yahushua. Okpara nke Chineke. Yes. You will use your weapon upon yourself, Lucifer, your children, your wife, your family, your business, whatever and whatever. Ịbanye n'ụgbọelu egbuo gị ekwensu gị na ezinụlọ gị. Ịbanye n'ụgbọ mmiri egbuo gị n'oge gị na ndị otu gị ndị niile a na-akpara ụmụ Biafra nkata. Ịbanye na ụgbọala egbuo gị. Ụzọ niile unu si abịa ya bụ ije n'ala Igbo na-egbusisi ụmụ Igbo. Unu na-abịazi n'ụzọ ka moto unu ga-ekpugbu unu. Ekwubie m okwu because awụ m mkpụrụ anya nke Chineke. Ọ sị, I am the apple of his eye. Nwa ya nwaanyị ka m bụ. Yes. Lucifer, I'm talking to you. You have no place on this earth. This earth belongs to Chukwu Okike Abiama, Yahushua. You have no place here. The word of God made it clear that Almighty Chukwu Okike Abiama have caused you, that you will roll through and flow. You have no place to sleep, to rest. Here does not belong to you. He's belong to the Alpha and Omega, beginning and the end. The light of salvation. You are doomed here. You must pack all your Ikankawan straight to where Father has prepared for you. He has prepared bottomless pit for you. Carry all your load and go there and leave Biafra alone. Leave us alone. Thunder fire Satan with his property. He said, touch not my anointed. Do my prophet, my servant, the apple of my eyes, no harm. Hallelujah. Amen. And amen. Hulai, san lalai, kai darlai, walai. Lele kesilatua karede leye. Lolo sule dia korandai mahua kaile yesi. La gigi tai kaimba uai alla dai lai. Hele keke sidia. Mangalinda huarabakuate ileya. Rekuka suredia karanda ya lele tiyesi. Siaki dilidi. Hi, lai, la kwalai lesia, la kiele desulu dudumbo, le duzindi menyai, si Seigi ala daimi ale si, le duaki le. Leave them, let them go. The Lord of hosts has spoken. Leave them, let them go. With their shepherd, go back to their father's land. Hallelujah. Amen. Yes. Okay. Papa, I can't ezugo. Ezugo, Papa. Ezugo, ka m nwere onwe m. Thank you, Papa Chukwu Okike Abiama. Onye kere eluigwe n'ụwa niile, eze ndị eze, onye ike ya ka. I will do that, Papa.
I will release the most. I get Igbo. I will release them there. They will go. An Igbo ka m mesi ndị ha ka ha jewe ugwu ebe m chọdị ka ndị mmụọ ozi jee bụ ebe a ndị sị na ha na-acha acha nọ ejeje kwọrie ha ọkpọ n'ụwa niile na mkpamkpa daba na Naịjirịa mana nwayọọ nwayọọ ka anyị ga-eji wee mee ha yes ha agaghị asọksidi na ha na oge ruo papa gwa m ebe m na-asị ha ji mana ije n'ala Igbo jee chekwawa ala Igbo ọrịa ekwubiene m okwu ndị mmụọ ozi ga-eje n'ala Igbo join ya ụmụ Biafra wee chedo ala Biafra ha niile bịa ha ga-anwụ ha ga-anwụ ndị ọjọọ niile ma ndị ọjọọ niile nọ n'ime obodo Chineke ga-efopụcha ha ofu ofu yes Satan the devil, I say, get you behind me. Chineke Chukwu Okike Abiama kpọọ gị ọkụ. Buru ngwangwa gị pụọ ozugbo ozugbo. Chineke kpọọ gị ọkụ. Akwa gịnị ka ị na-ebe? Ị na-ebe akwa sị gịnị ka ị mere m? O, na ị mara onye m bụ. Ị ma na onye m bụ na m. Anọrọ m onwe m ka ị chọrọ m okwu. Chineke apịagbuo onye gị, onye nwego gị. Kweche na ụmụ Biafra enwere mmadụ anyị atụkwasịrị ndị ọcha obi maka na Chineke ya eme ihe oge ji wee mere Chineke nwe onye ọcha na onwe ya onye ọcha ka ibi ya ọ ga-eme ihe o ji bụrụ Chineke mgbe Chineke ga-eji wee pịawa ihe ịtarịsị ha binye n'ime okwu a ndị nwa wee ekwensu ịgbara n'ọtọ na-agagharị na mma na ị naghị like ịba na my trouble Satan I am the only one woman sịsọ m nwa onye nwere ike ịsụ asụsụ ị na-anụ fake juru ebe niile azụọ ya barakata ewere ya deceive ndị mmadụ mana chọọchị mana everywhere mana nsọ nke m na-adị iche maka na Chineke nyere m ya bụ asụsụ onye a bụ ihe m gụtara na yunivesiti Anambra Lekuki siti ladandahi akai na ndị si akpụ ala na-ewere my video na-eje enyecha ndị isi ha ka ha na-atranslate ihe m na-asụ oh my god mgbanụ a translate ta ha ghọta n'ihe Chineke na-agwa ha na asị ahapụ ụmụ Biafra ka ha na ndị chọrọ ife Chineke hapụ ha ka ha na ha jee kọwawa a ga-ama ihe m sụrụ die nke ọtụde ka ha kọwawara ya ọwa tata ị nwere right isi m na nkwuchi ihe niile mmasụ na ya bụ mmasụzi n'asụsụ a ị na-ayịbụ ara bifo unu niile mana ọkọt unu mana shrine unu mana enyiwe ebe na unu enwere right isi mma asụ n'asụsụ a Chineke tinyere m ma ime tinye m n'ọnụ na ọ na-emebiri unu ihe very soon aga m eme ya ọwụrụ full video the whole world ka Chineke ga-eji ewe gbuo okwu ha gechazie ya ama ihe Chukwu kwuru. Thank you, Papa. Obi n'igwe nke saa kwaranụ Chineke aka mmeri nke anyị mmeri nke ụmụ Biafra mmeri n'aha Yeshua aha Chukwu Okike Abiama mmeri winner oh winner yeah winner Chukwu Okike Abiama you don win oh winner oh winner Biafra land of Yahweh don win oh winner oh winner oh winner oh winner Yahweh don win oh
winner. Bata, Yeshua don't win forever. Hallelujah. Ọbara ya ahụ shiwa ka m ji wee kpuchie onwe m, kpuchie ezinụlọ m, kpuchie ana Biafra, kpuchie ụmụ Biafra niile, ndị kwetara na Chukwu Okike Abiama, ndị kwetara na eziokwu, were ọbara ya ahụ shiwa, ọbara ya ahụ shiwa wee kpuchie ha, were ọbara ya ahụ shiwa nye ha, ha na-anwụ, nwụọ ya, ha nwụrụ mmiri ndụ. Hallelujah. Amen and amen.